Ọnaze ekwunibe ndị ọma ọka bụkwa n'isi mbido TV ka anyị na gị n'ugbu a kpọmkwem. Nke a bụ akụkọ iri gbara elu taa. Akụkọ nke iri, Queen Elizabeth anwụọla. Ọ bụ oke ihe mwute na elu ụwa anyị nọ n'ime ya bụ onye mere ike ya ọla n'ihi na ụwa abụghị nke anyị, ya mere eji na-asị ụwa bụ mbitu. Dịka onye eze England rigoro n'oche eze n'afọ 1952 bụ oge ọ dị naanị afọ 25 wee chịa mba United Kingdom ihe dịka afọ 70 bụ nke mere ka o wee bụrụ onye eze kacha chite aka. Queen Elizabeth Alexandra Windsor Queen Elizabeth nke abụọ anwụọla dịka ọ gbachara afọ 96. Ọ ga-adịkwa gị mma ịmata na ya bụ onye a na-ekwu okwu ya bụ onye na-akwado otu bọọlụ Arsenal. N'oge ahụ a lụrụ agha mba ụwa nke mbụ, Queen Elizabeth sonyekwara ma bụrụkwa onye na-edozi ụgbọala n'oge agha ahụ. Ọ bụkwa nnọọ onye gbara mbọ na mmepe na ọdịmma ala mba Britain. Dịka ndị ezinụlọ ya, ndị niile hụrụ ya n'anya nakwa mba ụwa niile na-eri uju ya, a ka na-atụkwa anya okwu ga-esi n'ọnụ onye ga-anọchi anya ya bụ Prince Charles nke atọ ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Akụkọ nke itoolu, ihe mgbu ya sie ike. Ọ bụ ọkammụta Uju Anya kwuru nke a. Dịka mba ụwa niile na-eri uju ọnwụ Queen Elizabeth nke abụọ, dịka ozi ndị na-ahụ maka obi eze dị na mba Buckingham si kwuo na Queen Elizabeth nwụrụ n'ezi udo na Balmoral Castle na Thursday abalị 8 nke ọnwa Septemba. Ozi iti aka n'obi ka na-arịkwa ibe ya elu, mana onye ọkammụta ala anyị bụ Nigeria bụ onye bi na mba Pennsylvania, aha ya bụ Uju Anya sịrị, anụrụ m na onye eze ohi, mmetọ na ogbugbu ndị mba emechaziela wee nwụọ ka ihe mgbu ya bawanye. Dịka o kwuru ihe a n'igwe mkparịta ụka Twitter, ụfọdụ ndị mmadụ na-azaghachi ya. Jeff Bezos bụ otu n'ime ndị bara ọgaranya n'ụwa, sokwa n'otu n'ime ndị zaghachiri ya wee sị, nke a ọ bụ otu n'ime ndị na-agba mbọ ka ụwa dị mma? Echeghị m ma ọlị. Akụkọ nke asatọ, Asake ewepụtala egwu ọhụrụ. Asake bụ otu n'ime ndị na-eti egwu n'ala anyị aka kara aka. O wepụtala egwu ọhụrụ ahụ ọ tụpenyere azụ ụbọchị ole na ole gara aga na ya ga-ewepụta, bụ nke ọ kpọrọ Mr. Money with the Vibe. Akụkọ nke asaa, ewetuola oge mkpọrọ Hush Puppy bịa afọ 11. Ị ga-echeta na onye ahụ na-akwa ekwo ekwo bụ onye a nwụchiri n'ọnwa 5 n'afọ 2020 na mba Dubai ma mechaa kpọfee ya mba United States na amamikpe mpụ na aghụghọ. Ka a sịrị na ọ ga-anọ ọtụtụ oge na nga, ụlọikpe mba United States ewedatala oge nga ya bịa afọ 11 naanị n'ihi arịrịọ ha rịọrọ ka ha wedatatu ya bụ oge nga, dịka achọpụtara na ọ na-akpa ezigbo agwa n'ụlọ nga. N'ihi nke ahụ, ọ ga-anọzi naanị afọ 11. Akụkọ nke isii, otu ọbụla o si dị, ihe niile na-anwụzi anwụ n'ala anyị. Ọ bụ Yul Edochie kwuru nke a. Onye na-eme ihe ejije ihe onyonyo nakwa onye ndọrọndọrọ ọchịchị a maara nke ọma bụ Yul Edochie ekwuola na ka ihe siri wee dị, ọ dịzi ka a ga-asị na ọgba egwuregwu ala anyị bụ Nollywood na-anwụzi anwụ n'ihi na ụdị ndị na-eme ihe ejije, ọkachasị ndị na-apụta ọhụrụ, bụ ndị ụbụrụ ha kpọchiri akpọchi, nke bụ na ọtụtụ n'ime ha amaghị ka esi asụ asụsụ nwa onye ọcha bụ English. Ya bụ na ihe niile na-anwụzi anwụ n'ala anyị bụ Nigeria. Ọ bụ gịnị na-eme? Ị na-ajụ m? Esi m jụọ onye. Akụkọ nke ise, Carlos Alcaraz agafeela osote agba nke ikpeazụ na asọrọmpi tenis nke akpọrọ Open Tennis Championship Tournament. Agaala n'ihu inweta obi aṅụrị dịka nwa dị afọ 19 si mba Spain, Carlos Alcaraz Garcia, meriri Jannik Sinner si mba Italy. Ya bụ asọrọmpi tara akpụ ebe ọ dị ukwuu ma wee ihe dịka awa 5 tupu Carlos Alcaraz enweta mmeri, bụ nke ga-enye ya ike ịkụ na agba nke na-esota nke ikpeazụ, bụ nke ọ ga-akụso Francis Tiafoe. Nke a mere ka ọ bụrụ onye mbụ kacha pee mpe irute na agba nke na-esota nke ikpeazụ kamgbe afọ 1990.
Akụkọ nke anọ, egwu bụ ndụ ma n'oge agha. Onye isi nchekwa na mba Ukraine agaala n'ihu inweta ma gbasakwa obi aṅụrị ya na ụfọdụ mmeri ndị mba Ukraine nwetagoro n'agha ahụ ya na ndị mba Russia na-alụ. O ji mkpụrụ egwu ahụ Pusha T gụrụ nke a kpọrọ number 1 on the board ma ji ya wee kọwaa ka o si adị inweta mmeri. Pusha T na nzaghachi si ya na ya bụ egwu dabara adaba n'inweta mmeri. Numbers on the boards, hard to get a handle on his double-edged sword. Whether rapping or I'm rapping to a whore, might reach back and Akụkọ nke atọ, obi dị m mma na ụbụrụ m arụwakwala ọrụ ọzọ. Ọ bụ Eminem kwuru nke a. Onye Amerịka na-agụ egwu rap aha ya bụ Eminem na mkparịta ụka ya na onye nlekọta ya bụ Paul Rosenberg nwere n'igwe podcast. Ha nwere mkparịta ụka banyere ahụ ọjọọ ahụ mere ya n'ihi ịṅụbiga ọgwụ oke bụ nke mere n'afọ 2007 bụ nke ọ kpọrọ ntute n'ụra. Banyere egwu ọhụrụ ya nke o ji n'aka, ọ sị na obi dị ya ụtọ ka o si wee na-alọghachi n'egwu ma kwukwa na ọ bụ egwu mbụ ọ kụrụ kamgbe ọ gbakere n'ọrịa. Akụkọ nke abụọ, Nice atụpenyela azụ na ya ga-ewepụta egwu ọhụrụ. Onye ọkụ egwu amaara nke ọma dịka Nice atụpenyela azụ iwepụta egwu ọhụrụ. Ọ kpọrọ nke a Little Years After, Tip of the Iceberg I Dropped. Akụkọ nke mbụ, Brimo ekwela nkwa iwepụta egwu ọhụụ n'afọ ọzọ. N'ozi o zipụrụ n'ọwara ịntanetị, onye ọgụ egwu Olawale, onye eji Brimo wee mara dịka ihe ọ kpọrọ ozi o zipụrụ ọhaneze, ekwela nkwa na ọ ga-ewepụta egwu ọhụrụ na agba nke ikpeazụ n'afọ ọzọ bụ 2023. Ọhaneze ikwunibe ndị ọma, otu a ka ọha anyị n'ọnụ n'oge akụkọ iri gbara elu bụ nke bịara gị site n'isi mbido TV. Echefukwala na ị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook na Instagram, YouTube nakwa Twitter. Ị ga-ahụ anyị na @isimbido TV. Enwe m sị gị ka emesịa.